bịa yiri m mmiri mmiri mara ugo bịa yiri m mmiri onye nji mara mmọnwụ bịa yiri mmọnwụ mmiri ọgaranya obi ya dị ọcha nwanne m bịa na yiri m mmiri onye nji mara mmọnwụ ana m akpọ gị n'egwugwu mmiri onye a na-ekwu nwere ibe ọ na-eme n'egwugwu mmọnwụ mmiri mara ugo na nka ekene mmọnwụ mụ bụ onye kenere gị n'egwugwu mmọnwụ m mmiri si ka mgbata ogu na bụ na kwụra tata ukwuru ngo okwu si n'ụbọchị tata ị na-eme ncheta ọmụmụ goji pụrụ ejiokwu amaka ya emerụ gị mwezi gị happy birthday tata n'eziokwu mmiri mara ugo odogwu obi ya dị ọcha nwanne m ọgaranya a na-eribeghị ihu na-ata m mmiri mara ugo ifugo na mmiri mara ugo ọsagokwe m ugo alụ na nne mmiri mara ugo mome ka ọzọ dị na nka bịa yiri mmọnwụ mmiri mara ugo tigbo ọgụ nwekwere m ya yiri m n'egwugwu chigbokwe m nwa ọgụ kwọ na gbọ ndị ilo arịo mmiri mara ugo nwabụ onye nji mara mmọnwụ nsi gị happy birthday tata n'eziokwu nsi n'iji akpata ibe agwagụ ịkpata ibe nwe egbe n'onye bụ akwa amabụọ ma ọgụ kwachie mgbe kpọba anyanwụ na agbara tibago tibe nge mgbe kpọba chukwu na ndana tiba chekwaba ngo gbachekwawa ego nwabeli chekwurucheche takwu ma ọ na-akpa na takwata nsiba were bụba anyanwụ ka chekwago n'anyanwụ na mụwa banagba na-enwe iro chacha nsi n'oji adịrị gị mma tata jezigwuoli dịkwuru ngechi maka onye na-eme ọfụma n'aka na-asị mechibikoji kwuru ejiokwu maka na ọ na-awa obodo mụta mmasị na ọ dị ka anyị na-adị m okuko m amụ aka n'olu asị na oyiri ndị ikwu nne mmiri mara ugo n'idikwela anyị na-adị m mmiri mara uge mmiri mara ugo nwabụ onye nji mara mmọnwụ ya ga tielu nga ọfụma mgbago gosisi eji maba meburu n'ọbịa jago mmiri mara uge mkpọgụ ọgalatule na-efe ọgalagwu mmọnwụ ndị ilo mkpọgụ mkpọtọmpike na n'ọnwa m nweju n'ọgbọọkụ chemba enwilo mmiri mara uge mmiri mara ugo isi chukwu ezela bụ mmọnwụ m ya nwere ọchịchọ obi gị ka ọcha gị mma amakwa m ibifu n'obu moje bụrụ eziokwu mana ekpere na ekpere chezela bụ mmọnwụ m ya were ibe abụ m ifu n'obu ya ma ekpere ndị maka na ụmụnna nwezukwe makụ ilo na-asị moja na-akpa ana nsi n'iji azụ bụ ibudu n'ibudu enweghị eloje sujeri zugbuo nge nsi n'iji azụ ka abịa ijekwe na anam ka bịa nwanne m ewuo mmiri mara ugo mmọnwụ na-esokwa ọnụ m nsi ka nsere ọkpa bara n'igirige m tatọ ụleji ogbu ya ga-tielu nga ọfụma